Butterflies in my belly, Obina summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. Oh my God, I got to go up. No, never handle no way to. It's all my you. One day now, you all take your one year on the phone was near 1 year of Walia. No one will be the one. I'm not going to before we put here, some put down our weekend. So, all that day, I'm poor, my brother. I'm what you said. There's no money to go. I didn't see my love. That was with God. Let's go. What you? Poi il gelo lupo, chi cazzo dunque? Buona commenta. Il gelo ma io che ne na si non dono un naroche ibialo bia ani ba we kwado bezie maka kwamozie kiri ki ku maka naroche tile gena ko bia na dokwa onwe ike meta soro ba no no we kenje bolo mmadụ tupu na ya mara ya amanono ni akata so se kele kele onwe di for that na enwe boze ndị nọ n'ụwa na yo na isie ka ọ gbaghali ya n'ụdị dị iche iche ma nke ọma ka ọ nabata mkpụrụ obi ya na n'eze gị ka e bute mmanụkwa n'ụwa marụkwanụ ntakwanụ ife onye ọbụla nọ n'ụwa gbaba mbọ mbọsị ọdụkwa etu a katika kana la tena ano ya meno wakati yake ina bataya na ngene so sije rugo leka mu ya muni ya bileta ngba ndi obele nwa obalumbo obalumke okay kande bakwali ebele kande bakwali senior sister my mother monu kudemma katene genna nedi ebele de bono la nieze ni lekwa no getole ana na peliza na ndi ozo mannem chiwo ko lu na rebon na ndi ozo mele febele meru ngulu ebele obuno nwere ife obuno nwere ko si dị na ngulu a
sọsọ nyawo namba nyawo chapia Amen. Amen. ọmọ na ngula Amen. Chineke na nyawo chapia Amen. so if I na yo Chineke Amen. na fa nke na Amen. Jelo ru. Dalo. Mary's Parish, Mary CMO Senior, being Emmanuel. Not only people to drive by or stay there, they're not going to know about it. What about we it was severe. We need to choose the time. The married to the brass so several again, and the girls that you St. Michael's. One now, Tinya go one Okay. one to mother way to so I think I think Honorable Chief Chinyugo, and then Honorable JP. Look who ever keep our woman almost some quick and I tell you, me and I know the number, and I'm why is the bonus. I have to walk and I can let you. No, those who made you well alone, I know. I am a no with them, don't I know now. So I am saying. Idenando inanando kwa na Chineke ya na ngro bi na Jesus. Amen. Ka ngro bi Chineke go. Ka ngro bi mani ri Chineke go no ka ngro bi ya no kwa ni. Nye ife, nye ezumike bebe o di wana. Nye ezumike bebe o di wana. Ka ngro bi ezumike na ndokwa. Yesu meli ebere. Yesu mela ebere. Ka ngro bi ezumike na ndokwa. Ụmụnna nwere nkwere
All the money. It's okay. Amen. Onye ọbụla nwere anya na ijiri anya gị n'anya bụ n'ezinụlọ na ngwụla ma Chineke ha need the grace of God ka Chineke nana ha nne m ochie mama m na Elizabeth ka mkpụrụ obi ha jiri ike na ndụkwa nnukwu nna ochie ọnkụrụ m the honorable mmadụ a na gị bụ nwa Amaka Emenuga nke a na-anụ n'aka ọkwa ọ nọ n'obi taa na-asị na anụ udo ka Chineke nara mkpụrụ obi na ndokwa ịnarụkwa ikedere m Chinwoke ọnụ egwu kene Monica kene Elizabeth na ọ nụrụ na anụ udo Chineke debere n'aha Jizọs. ndị omenye eji nkwere ife bịa na wana asị na ọka ije nke ọma wana asị na ọka fara utekwala gị na fara ihe afọ gị na ọka fara utekwala na mbọ petro mfa na ya fọdụ ọga na ebere ụlọ na asị ka ije nke ọma ịnụgo ihe pa ozugbo Maria dị asọ nne nke Chukwu yọrọla ịbụ nne nke ayọ kịta na manya nwanyị. Tito mere na nwa na mmụọ nsọ. Ego ọ dị na kịta na ekwe niile n'ụwa ebe biko Jesu. Maria ndị a niile zọpụta ya n'afọ nke ọkụ mmụọ. Jesu mere anyị ebere. Eji Maria nyere anyị aka. Ka mkpụrụ obi mmadụ ka mkpụrụ obi ndị niile kwere gara aga. Site n'ebere nke Chukwu ka ha zuru ike na ndụ. Ka mkpụrụ obi mmadụ ka mkpụrụ obi ndị niile kwere gara aga. Site n'ebere nke Chukwu ka ha zuru ike na ndụ. Nye ndị ezumike ebebe o dị nwanụ. Mee ka ife nke ndụ ebebe dakwasị na mkpụrụ obi. Ka mkpụrụ obi a zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi a zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi a zuru ike na ndokwa. Jesu lo Calvary nyanaro ya kwaya fawelo no otu ewe modojubu nwanobe eze nwanyị Ojiba. Chief equal. No.
and ebe ọ bụla ị nọ aṅụrị na-ezu oke na ya wee na-asịtekwa na ya ihe bịa ka m kwuo papa asịkwachie ma ya na mma anyị na ya dị A nice man.
Pụọ akpati ahụ. Onye ri aka. Jide aka. Kuchie, ruo na n'olu n'okwu iwere ekuchie ma okwu. N'agbada kwa maka mgbe fara ya ihe yes. Yes. Down. Because in ever. Okay. Yes. And the way Anake Kindred. Madiana ka ọ bụ na ezisi Anake. And ọ na-agbasa anyị too much. So na ekpere anyị na-ekpe n'isi ka Chineke na mkpụrụ obi na ndokwa. So na ọ ya adịrị ya mma ebe ọ bụla ọ nọ. N'aha Jizọs. Eze kwesịrị ọkwara ngụ mara okenye nọ na ndị abịa ndị nne ochie ọnụ okwu ka anyị wee nnukwu nwa dị ala na be anyị. The family didn't exclude him in anything. Schooling, trading, back to school. He was under my father as a trader, to learn trading. But when they found that he can't make it, they returned him back to school. He went back to school, made it, became a certified teacher before he retired from here. Then he sold us in peace. Once more. Chief Chinyere Koimonu nnukwu nwede ya n'anyị ka ọ bụ. O nweghị ihe ọbụla anyị na-eme n'ụmụnna anyị. Ọha nọ n'azụ oche, n'ihu oche ka ọ ya. Ị na-asịgode na nwede ya na ka ọ bụ. Ya agaghị ntị, n'ihu oche ka ọ ya. So ebe ọbụla anyị na ebe ọbụla ụmụnna anyị nọ. Ọbịa afọ a na-etu ya ka nkụ, a na-etu echi uru, a na-etu echi ọjị, a na-etu ya ọnọdụ, a na-etu eji epi. Ị na-etu ya ncha, ọ na-aza so na oji ha egwu and anyị ji egwu so na ekpere anyị bụ na Chineke ga-anara edobe n'ebe ọ kasị mma n'aha Jizọs Kraịst n'ọnụ ọfụma
N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Na Onyenwe anyị nọnyere unu. Anyị gbakọrọ tata iji ekpere kasị ekpere bụ ajamasị adị asọ asị ụmụnne anyị ndị a faje nke ọma na njem nke fa malitere ije na be Chukwu. Ọ bụ okwukwe anyị nwere na mbilite n'ọnwụ ka anyị ji gbakọba ebe a n'ụbọchị tata, na anyị kwenyere n'okwu Jesu Kristi bụ onye sị na abụ m mbilite n'ọnwụ na ndụ, na onye ọbụla nke kwere na m na-asịgodo na ọ nwụrụ anwụ na ọ ga-adị ndụ ọzọ. Okwukwe anyị gwara anyị na e nwere mbilite n'ọnwụ. Ka okwukwe anyị nwere na mbilite n'ọnwụ ife ntasi obi nye ezinụlọ anyị dị iche iche, ka anyị mara na ụmụnna anyị ndị ya efuru efu. Ya bụ ife ọ gwara anyị bụ gịnị? Eziokwu. Jesu Kristo na-agwa ya n'ozi ọma gbasara na o nwere ebe ọzọ a na-eme kedu ife anyị ga-ejizi anyị ga-eburu uche anyị na azụ uche anyị gbasara n'ofu ụbọchị na anyị ga-eme gịnị na anyị ga-arapụ ọbịa ga-enyere anyị aka ụbọchị ọbụla anyị na-eme gịnị anyị na-akwado onwe anyị maka na ụwa bụ na Jesusi na anyị ga-emeghe na anyị ga-praise the Lord. In Philippians chapter 3, akwụkwọ nsọ gwara anyị na ebe bụ ebe obibi anyị, ọ sị na eluigwe bụ gịnị ebe obibi anyị, ọ bụrụ ụwa ahụ aka oge obibi ya. Ọ sị we are citizens of eluigwe bụ ebe obibi anyị. Ebe anyị na-enye anyị usekwu Chineke anyị na-esi wee bịa, onye ga-eme arụ anyị anyị emebi emebi ka oyizi ebi emebiri. Kedu otu anyị ga-esi wee na-akwado site n'iso nzọụkwụ nke nna anyị Jesu Kristi, onye butere ụzọ nwa wee si n'ọnwụ emeghere na ebighị site n'iso ezi omume, site n'ihi na-akpa Chineke anyị nso mgbe ọbụla. Ọ bụ n'ụzọ dị otu aka anyị ga-esi wee kwado onwe anyị. Ọ ga-abụ mgbe ọbụla akpa aka n'ọnụ ụzọ nke ndụ anyị ka ọ ghara ịda anyị mberede. Ka anyị Chineke ka onye anyị amara nke mbụ anyị ga-eji wee mara n'ụwa ahụ ebe obibi ofu ụbọchị na anyị ga-esi n'ụwa wee na onye gwazila anyị aka ka anyị na-akwado mgbe ọbụla site n'ide ndụ dị mma ka ọnwụ mberede ghara igbuga anyị, kama mgbe ọbụla akpọrọ aka n'ọnụ ụzọ nke ndụ anyị ma ọ bụrụ na anyị ga-akwadobe udo anyị niile gbakọrọ ebe anyị kpere ụmụnne anyị ahụrụ ahụ ekpere ka anyị cheta n'oge niile nke ndụ anyị otu ụbọchị na anyị ga-aza ajụjụ maka omume anyị niile. Anyị ayọ biko dị nwee n'ọnụ
tibedi na ngo jira ka ya we na were achicha n'oji ekene nyawa ya n'ihu maazị ya nara nke ya rinu ya ụlọ niile nke ya gba nke a ga-edunye maka ụmụaka aka ya dị nsọ nye gị ekele n'etiti otu n'ihu maazị ya sị nara nke ya ṅụrụ ya ụlọ niile nke biko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi ụlọ na n'ihi mmadụ niile anyị ka anyị were gbaghara ndụ na-emenụ nke ya na ncheta nke m. Deliver us from every environmental sin. Your mercy keep us free from sin and protect us from all anxiety as we wait in joyful hope for the coming of our Savior, Jesus Christ. Sakramenti nke nzọpụta na-arịọ maka Emmanuel Williams and Bridget ụmụnna anyị ebe ịgụnyegoro ha na ndị bụ ụmụ gị mgbe ha nọ n'ụwa site na baptizim. Ugbu ebe ha hapụgoro, mee ka ebere na ịhụnanya gị gụnye ha n'ọgbakọ ndị nsọ gị na alaeze eluigwe. Anyị na-arịọ gị nke a site na Kristi Onyenwe anyị. Ekene Maria. Otu dị nna na nwa na mmụọ nsọ. Anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi ịdị ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri nri ume a na rịọ Chineke onye na-ekulite ya, onye ga-ekulite ahụ nwanne anyị a, ụmụnne anyị a, ndị anyị na-eri ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ. Ka o mee ka ha sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga, ka o gosi ha ebere n'ikpe ọ ga-ekpe ha. Ụmụnne anyị abụkwa ndị ejiri ọṅụ wee gbapụta, ndị akwụgoro ụgwọ ha ji, ndị e mere ka ha na nna dịkwa na mma ọzọ, na ndị egburu n'ugwu aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka ha ga-esonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi, na aṅụrị na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Ndị nsọ nke Chukwu. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke iji wee gosi ụmụnne anyị a na ndụ a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị a bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere were na-ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị onye nwe anyị, kpọghere nwa odibo gị a ndị a ọnụ ụzọ paradaịs. Nyekwara anyị aka bụ ndị nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akarịsite onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji zute Kristi. Otu ahụ ka anyị na ụmụnne anyị ga-esi nọnyere gị oge niile. Nke a ka anyị na-arịọ site na Kristi Onyenwe anyị. Ka ndị mmụọ ozi
mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla nke kwe na abụ na asị na ọ nwụrụ anwụ na ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla nke na-adị ndụ nke na-egwekwa na agaghị anwụ ma ọrịa ruo mgbe ebighị ebi ka gị onye gbara anya mmiri n'ihi ọ nwụrụ azụ hichaa anya mmiri anya ya ọ gị Kristi ka gị onye kpọchiri abụ ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị ndụ ebighị ebi anya ya ọ gị Kristi ka gị onye kwere onye ori nke chegharịrị nkwa iru na paradaịs nabata nwanne anyị ndị a n'ala eze eluigwe anya ya ọ gị Kristi eji mmiri baptizim wee sachaa ụmụnna anyị wee kwa mmanụ nsọ wee gbaa ha ume ka ịkpọbata ha n'otu ndị nsọ gị anya ya ọ gị Kristi eji oriri nsọ nke ahụ gị na ọbara gị wee zụọ ụmụnna anyị Emmanuel Williams and Bridget ka inye ha oche na nnukwu oriri nke alaeze gị anya ya ọ gị biko n'iwe n'anya anyị nọ n'uru n'ihi ọnwa nna anyị ụmụnna anyị ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasị anyị obi anya ya ọ gị Kristi onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere ụmụ odibo gị ndị a nke mbụ ụmụ odibo gị amara oke ha ime uche gị ekwela ka ha daba n'ahụhụ dịrị mmehie nke abụọ ụmụ odibo gị a bi n'ụwa ezi okwukwe bụ ihe jikọ ha na ndị niile kwere na mee ka ebere mesikwa otu ahụ jikọ ha na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị ihe ezumike ebere n'odi nwere ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa ihe ezumike ebere ụdị nwere ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa ka Maria dị asọ nne dị kasị obi ebere onye ntasi obi ndị na-eru uju anyị n'aka ya mkpụrụ obi ụmụ odibo ndị a ka site na ekpere ya dịka ezigbo nne ka ha rụọ ọsịsọ n'ụlọ obibi nke a na-atụ anya ya biri na ya ebe ọ na-eru mgbe ị ga-ekulite enye ya ihe gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka o nwee ike iso ọkụ nke iru gị wee hụ ihe gị dị ebighị ebi n'eluigwe nke a ka anyị na-arịọ site na Kristi onye nwe anyị. Usoro afọ gị ka ọchịchị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme n'eluigwe nye anyị tata mee nke ụbọchị anyị gbaghara anyị mmefu anyị ga dịka anyị si gbaghara ndị mefere anyị ekwena ka anyị kwere na nranye ma nzọpụta anyị. Amen. I bury you in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Usoro afọ gị ka ọchịchị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe nye anyị tata nri nke ụbọchị anyị gbaghara anyị mmefu anyị gaa dịka anyị si gbaghara ndị mefere anyị ekwena ka anyị kwere na nranye ma zọpụta anyị n'ajọ ife. Ekene Maria, Ijupụtara na gracia usebuwa nọnyere gị ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dị azị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ nne nke Chukwu lebara anyị bụ ndị nje arịrịọ kịta na amanye ọnwụ anyị. Amen. Maria dị asọ nne dịka si obi ebere ha onye ntasi obi niile eru uju anyị n'aka m ya mkpụrụ obi bụ odibịa na nwanne anyị inye anyị Emmanuel Williams onye nke rapụrụ ụwa ka o site n'ekpere ya dịka ezigbo nne nwee ike ịrụ ọsịsọ n'ụlọ obibi
ọ na-atụ anya dịrị na ya ebe Amen. N'anyị nọ n'eluigwe. Otu dịrị afọ gị ka ọchịchị bịa ka emee uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị a, gbaghara anyị mmefu anyị ga dịka anyị si gbaghara ndị mefuru anyị. Ekwena ka anyị kwere na nrọ anyị ma zọpụta anyị. Kene Maria, Ijupụta na Gracia, usekwu nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi nwa afọ Jesu. Nye ya ezumike bebe. Go. Attention. Oh, the Maman got you. Kina Maria Ijupụta na Gracia usekwu nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi nwa afọ Jesu. Tito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Adam. Amprobe Emmanuel, amprobe nini kwenu galaka. Amprobe Emmanuel, amprobe nini kwenu galaka. Kangobi imawuya onu kangobi nini kwenu galaka. Yeni ezbike bebe o di wenu. Jesu meri ebe. Kangobi ezu kandokwa. Ndị si ewu ịna mmadụ na-abụ si dọghị mmadụ na-abụ si fụlụ aje fụlụ ozugbo mee na ọsoro oge adịrọ. Abiko ka anyị mata onye bụ. Of course, mụnwa bụ JDPC Chief Honorable Lex Iremeka Nwafọ Obi. Ka election butere ya ebe a? Election bụ na Chief Emma Ọnụegbu anyị na-alụkọ kanselọ na 1996. Nyanwa na represent Ọrụukwu. Mụnwa na represent Ogidi, onye ka na represent Akwụkwọ. Unu ịtọ lụkọrọ ọrụ kanselọ. Anyị dị 20 na ọ bụrụ anyị ịtọ. Oke unu ịtọ mana n'ime 20 ahụ unu ịtọ bụ ihe. Anyị na-abịa kwudo. Ndị ọzọ na-abịakwa. No, council, former council. Welcome, no, Council. Oh, no,
na-ekwe ndị gara aga jenye ezumike ebe ebe o dị nwenu ya sonarị ebere biko ndị bụ ọnụegwu na ndị ụmụ eze ndị kwuru ibu na ife a bụ ndị St. Mary's Parish, Maryland, Oraukwu. Ebe a nọ ya pụta ebe a bụ St. Michael Zone. Wee were ife a na-echu n'iru ama na nsa ndị ụka ji eje onye otu anyị. So ego a dị ebe a anyị na-ekwurie masị anaghị hapụ ikwurie masị gee n'ofu onye abịagwo gbaa amasị na ogwu n'eluigwe anyị ego a na-agwụ ọgwụ a na-ewepụ ya ọdọdụ ka ọdụ a na-eti isikwa so ọgwụkwa na o nwere onye ọbịa bịara enidi igota mmiri ma ọjị ma ọ mmanya a eti aka na orifona ka mkpụrụ obi ịmanye ọnụgwu ka mkpụrụ obi ndị nkwenye gara aga nye ezumike ebe ebe ọ dị nwere ka mkpụrụ obi ezu ka ndokwa ka mkpụrụ obi ezu ka ndokwa ndị St. Mary's anyị kenere uru nne anyị nabatara onyinye unu nyere anyị ife anyị na-ayọ ụdị unu nwee ike sonyere anyị n'ekpere omegoro ebe ime ọnụ ugwu mmefiere site n'ekpere nke anyị na unu Chineke ga-emeri ebere oto dị na Jesu ka mkpụrụ obi tinyere gị ọnụ egwu Emmanuel ka mkpụrụ obi ndị niile kwere gara aga ka mkpụrụ obi ezuo ekere ndokwa nye ezumike ebebe odi nwenu nye ezumike ebebe odi nwenu ka mkpụrụ obi ezuo ike na ndokwa thank you. Onye ike nọ nso ọ dịghị agha ụgha Mezaya nọ nso ọkpara ya nọ nso onye enweghị nọ nso ọ dịghị agha ụra onye ike nọ nso ọ dịghị agha ụra aga m ewere onwe nye ya o dadi aga m ewere onwe m tinye n'aka Chineke aga m ewere onwe m nyechaa ya kpamkpamkpam tụgharị ya mama isi ya n'omela onye fọrọ Jizọs tụgharị ya mama wenyere ya aka isi ya n'omela onye fọrọ Jizọs wenyere ya aka si ya n'omela okweze m dị n'igwe n'igwe onye ọbụla ga-enwe ya ma ọ malụ mee ka anyị dozie n'ọka mma ekene ndị St. Mary na ndị enyi anyị bịara anyị mgbarụ anyị na-asị na Chineke ga-agọzi unu wee na-asị na ụkwụ unu ji bịa dị mma mana nke unu ga-eji na ga-anwakarị nke unu ji bịa wee na-asị ka unu tinyekwa Chinyerego na ekpere nke anyị ji ebe mmadụ anyị na-emefe oge ọbụla mana site na ekpere anyị ga na-ekpere ya mgbe ndị ọzọ Chineke ga-edu ya na n'ezie ka mkpụrụ obi Chinyerego ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga n'ebe nke Chukwuezu ike ndokwa ama ka mkpụrụ obi Chinyerego ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga si n'ebe nke Chukwuezu ike ndokwa nye ezumike ebebe
odi nwenu mee ka ife nke ndụ ebighị ebi chịkọta mkpụrụ obi ya nye ezumike rubebe odi nwenu mee ka ife nke ndụ ebighị chịkọta ka mkpụrụ obi edi uke na ndokwa eme na ndị eme n'afọ nna na nwa na mmụọ nsọ ọhịa ji esi ka anyị wee kene unu kpọtụwa akpịrị na sinsi mgbede a na-agbagharị sinsi ugbe biko daalụ o